Obia oya wanda chakwanuzo maka anyị egbo mmadụ Alusebu Otitale Prince of Peace Where's the entertainment ka ibu ebe tata ka abịa ndị entertainment ibe anyị egwu maka na anyị nwere entertainment group ndị na-eri oke olili ndị na-eri ego mmiri ndị ego ba na-enwere ọzọ ọkụkụ n'elu ụwa ndị ego mmiri nwanne nwanne ya gawa akwụ mụnụ n'azụ gidigba tie abịalewa ego mmiri onye aka mụ chọrọ onye aka mụ na-elezi ego mmiri nye aka anyị na-eli ego mmiri onye aka anyị dịrị nye aka anyị ga-agazi ego mmiri erukwana onye ahụ aka anyị na-eli nwoke na nwanyị chọba n'ego mmiri nye aka anyị ga-agazi nwoke na nwanyị ka chọọ n'ego mmiri anyị chọba n'ego mmiri ndị aka anyị na-achọ anyị libe n'ego mmiri nye aka anyị na-achọ libe n'ego mmiri nye aka anyị na-eli ego mmiri agbalakata ele-ekwuru onye okwuru okwu asị na ọkpụkwa nkụzi na wee ya kwụ ya ntọntọ maka na ọbọ ka eji aga ọchọ nke ede nwere ilo onye na-amara ebe mmiri si mabịa na-amara ebe ọ dị kwụsị akwụsị ma na-eji okwu nwoke na nwanyị ka chọọ n'ego mmiri entertainment ka anyị na-ekwu entertainment imuo n'ụwa ka chọba n'ego mmiri ịchọta ego oyibo bụrụ n'ego mmiri n'ọya gwụrụ agwụchacha iliri ego mmiri n'ụwa ọya gwụrụ agwụchacha ngo mmiri ego mmiri nye ka anyị na-achọdị ha chọba n'ego mmiri nye ka anyị na-achọdị anyị chọba n'ego mmiri nye ka anyị na-eri ego mmiri Timothy Odogwu mma nwoke ekiri Timothy Okonkwo igwe Timo nye ndị ojemba dịka mụ na-ekene igwe Timo jije na-esolu mma gị ka mụ na-ekene ego mmiri onye aka anyị lili nya nwa ka iji karụsịa ego mmiri oke abụ ka ilili nya nwa ka iji karụsịa onye isi ụgbọ n'ume ka ekiri yom igwe Timo ego mmiri nya ka anyị na-eli igwe Timoti igwe mmiri nya ka anyị na-eli ego mmiri igwe Timo iji jere Solomon na Glen ọrado ne kedu ka nya bụ iji dịla eji were esole mma abịalewa gbata egwu ka chọbazịa n'ego mmiri nwanne Chukwu bige ibike jiakwuru n'elu nwa na chọọ n'ego mmiri gbata egwu dịka na-ekere gị ka chọba n'ego mmiri gbata egwu nene ego mmiri nya ka mmiri gbata egwu nene ego mmiri nya ka mmiri ego mmiri na gbata egwu n'Igbo ego mmiri nwanne Chukwu biko ibe menu nyanwa ka na-akọwa ndị mụ na ba yi ego mmiri n'elu ụwa ndị na-anyere nwanne m aka ndị na-akwado nwanne m ọ wee gaa n'iru maka entertainment ka anyị na-ekwu maka wa ndị a na-ekwu maka wa ebe a ka a na-akpọ ndị alụsi egwu Igbo entertainment toru ndị na-enyere nwanne m aka ndị na-akwado mmadụ ibebe otu bụrụ mmadụ ibebe n'anya ekene na-eli ndị na-eme mmadụ n'ụka anyị ji akarịsịa ọzọ mma nwoke iyi n'ihi ya
ọzọ nọ na mma nwoke na-eji udeji na-edeji onaba idenugbo na Pakistan ojije bụ na-egi n'ụwa mụ na kinye okwene gị igwe Pakistan dị mmanwụ natara eze ndị Igbo gburugburu na Pakistan bụ mesịrị mbọsị n'Enugu abịrị nwa atịla ọkụkọ akụzi ala wee ya kwụ ya ntọntọ maka na ọgbọka ị na-eji awa anị ikolobịa anyị nara ya na zuwe na-eto ikolobịa igwe Pakistan anyị kelele daalụ ọrụ ibi mere anyị ego mmiri nya ka anyị na-achọzi ego mmiri nya ka anyị na-achọzi ego mmiri nya ka ahụ chọrọ nwanne Chidozie ndobi fe mmanwụ na-ekele gị nwanne m ego amaka onye akwụla egi n'olu na-ekele gị ego amaka onye akwụla egi oge ka mụ na-akpọ ego amaka ezi oyi mụ nwanne Chidozie ego amaka mmanwụ akwụla egi ego mmiri nya ka anyị na-eri ego mmanwụ akwụla egi ego mmiri nya ka anyị na-eri ego mmiri na wenyi na mmanwụ ede n'odogwu na ibite na wenyi yo ibite dunu mmanwụ ede gị ezi nwanne m nwoke ha dị odogwu na Abuja dugwu na Abuja na mmanwụ ede gị na lolo niile eme mma ego mmiri onye aka anyị chọrọ oyimo Emeka na wenyi ọbara nwa na-agba mbọ ego mmiri ka anyị chọrọ ka anyị libe ma n'ọnya ka anyị na-elizi live ntị adịkwa asị na onye ekweghị anyị ekwechitali ya maka na onye ekwechi ekwe n'iru ka anyị nọ azụ bụ nseke asị na elekwe na-ebere azụ mana oke nwebụ n'iru oke ebi bụkwa n'iru Adamu mmanwụ ego eze nwanyị ọma blessing obi ọma na-ekele gị mawisi niile mawisada na-ekele gị eze nwanyị ọmara onye ebubo n'elu mawisi nya ka mụ na YouTube CEO mawisplacehotel.com ndị ọma adusada ka anyị ekele Chukwu nwa mmerụ ọgọ mara ekele Chukwu ekele nwafọ n'enya abụ ịmụ amalụ ọkpa amalụ ụbịamana otikpu Jizọs amalụ ụbịamana ekele gị ka mụ na-akpọ ego mmiri onye aka anyị na-ekwu nye aka anyị na-eli ego mmiri ezi oyi ego mmiri amalụ ụbịamana nweze ọmọgụ ka anyị na-eli akpụmama lụọba na malụ bịamana na nweze lapụ ego ya ka anyị na-eli ego amalụ bịamana nọkwụzigo ebe anyị blessing ada na-ekele gị onye na-awe ada blessing ada mụ na-ekele gị onye na-awe ya Adamu dalo na-ekele gị dalolo niile mme mmadụ ndị nwanyị nwo isobiri blessing nwanyị blessing obi ego onye na-awe ya nwanne ego mmiri ka anyị na-elizi live anyị libe ego mmiri anyị libe ego mmiri ya ka anyị na-eli anyị libe ego mmiri ya ka anyị na-eli ego mmiri ego mmiri anyị na-ekwu ọ na-agwụrụ agwụcha ego mmiri nke ahụ anyị chọrọ ọ na-agwụrụ agwụcha ili ego mmiri na-elu nwa ọ na-agwụrụ agwụcha ego mmiri anyị na-ekwu na-elu nwa onye nyere nsogbu mana bezu na ọmabala n'ụwa n'ụka anyị na-akpọ orumilego na-eke egwu
bụ nwanne eke eji kasị tinenya ọdụka na bodogbo dị na taba ego mmiri ọdụkọ na bodogbo eke eji ka n'ihe ego mmiri ịchọ ka ịlụ afọ oji ịchọrọ igote chọba onye akaska kasị oji fon atụ mpete n'ihe na ego mmiri nya ka anyị na-eli ka anyị n'ihe na ego mmiri nya ka anyị na-eli ego mmiri ọkọkwote si adagbo eke eze nwanyị na mmanụ ya kọkwote si adagbo eke torisi madam sunshine lady madam toris ego mmiri ka iji atụ mpete ada ka ada nwere ife ọka ada ndị nwere oke ego liwe ego mmiri life na-alụ olu eke ndị ọma Isaac Igabu mmanwụ ekelegi nwanne Chidoso DJ Moki odogwu ekelegi MC Kola Nọtụ aliwe ego mmiri nya ka anyị na-eli ego mmiri MC Kola Nọtụ ndị ego mmiri Tochukwu Emeka ekelegi Hilary n'ime ya Emeka Tochukwu gị natawa Hilary nwanne m ọnwa chimere sodogbo na kwuleri na lolo n'ime mmemma ego mmiri onye aka anyị chọrọ ka ilibezie ego mmiri onye aka anyị chọrọ ka ilibezie Hilary n'ime ego mmiri onye aka anyị na-eli ọnwa chimeleze ego mmiri onye aka anyị na-eli ego mmiri keneze ejimọfọ ekelegi nwata na yeze onye amị ejimọfọ mmanwụ ekelegi chuka n'inya ejimọfọ chuka n'inya chukwuka n'inya chukwuka ejimọfọ nwata na yeze bụ ochie nwanne ka anyị liwe ego mmiri life Chizobo mebido ekelegi ọgadịrugbo Chizobo mebido ekelegi ka liwe ego mmiri ọgadịugbo ekelegi ka liwe ego mmiri ọgadịnugbo gị natawa ezo mmọkụ ibe mene gị machacha oimo ha aliwe ego mmiri nya ka anyị na-eli ego mmiri obi n'ikere dalụ isobili obi na ikere dalụ ekelegi nwanne obekunye onye agwụleri ka libe ego mmiri obekunye onye agwụleri ka libe ego mmiri alibe ego mmiri ya ka anyị na-achọzi ego mmiri obekunye nwanne iso na ndị entertainment ka libe ego mmiri live Igwe kiri mmanwụ ekelegi dalolo n'isobili Igwe kiri mmanwụ ekelegi dalolo n'ime nwụlie Cosmas Edochie gị nataba Igwe kiri Cosmas Edochie gị nataba Igwe kiri ka eliwe ego mmiri Igwe kiri liwe ego mmiri ịchọ ka ịlụ ụlọ ị ga-abụrịrị Igwe kiri anya maka na zenki dị mbọbụ osisi dịkwe mbọbụ ntu dị mbọbụ ịbụ ụja ụlọ walụmụ na ọbụla aka ya okiri ka anyị were ego mmiri abịa okolobịa nwanne nke bụ ego eji atụ mpete ego agbala jerela ibia nwa ma nụ eti okwu ọ nọ n'ụlọ teta ụla ego mmiri onye aka anyị chọrọ onye ahụ aka anyị na-achọzi ego mmiri onye aka anyị chọrọ onye ahụ aka anyị na-achọzi Prince Nnamdi Odogwu ekelegi oyi ya oyi ekelegi nwanne m oyi Odogwu oyi ọkụ ụzọ mmanwụ gị na-ataba Prince niile nwụlie Prince oyi nwanne ka anyị rere ego mmiri maka na ego mmiri ada agwụ
onye otu anyị na entertainment amechi mgbakọ fada na ule amechi mgbakọ fada nwanne m fada nwa wuru n'ime fọna kwule dodogwe ezeghi ọbara ule igbo ka anyị n'ime n'ego mmiri ka anyị n'ime n'ego mmiri eji ka anyị n'ime n'ego mmiri eji ka anyị n'ime n'ego mmiri ego mmiri enwere kene kosmos mọdụ odebe atụnobi kode digital studio na mgbele n'aka ego mmiri ka ị na-eli ejimofe bụ isi ilekere gị malolo nini ya ejimofe ezebi ilekere gị n'ezebi la bụ isi otu na ndụ mmanwụ dị na ndala otu na na ndụ otu na ndụ la bụ isi otu na ndụ mmanwụ dị na ndala otu na na ndụ otu na ndụ dobo n'ekere gị ka n'iwe n'ego mmiri otu na ndụ mmanwụ n'ekere gị ka n'iwe n'ego mmiri ka n'iwe n'ego mmiri otu ka n'iwe n'ego mmiri anyị were kelezi Chief Erifeston Gabriel Ọrụnọ Gabriel odogbo n'ekere gị ka n'iwe n'ego mmiri Gabriel Ọrụnọ mmanwụ ekere gị ka n'iwe n'ego mmiri ego mụ nọ ka lebu mode ego milio ka na-elizio ego milio Gabriel Oninia ego milio ka na-elizio Gabriel Oninia nwere ego milio ka na-elizio ego milio anyị na-ekene Peter Ebuka Igwe Akụ na Glade nwanne ego milio ka ị na-eli live ego milio n'ọbịa gwa n'ọbịa ka ị na-elezi witi gwapụ odogbo n'egere gị na lolo n'ime kwulie ojide bụ n'ezi onye n'ụwa mụ na gị nyegbu na piti gwapụ onye ọma ego milion maka osi nwa mma ịghọta ọgba nje nwa mama ịghọta na mmiri ka isi eje ị nwere otu aka gị nnapụtara gị nwebụrụ otu aka ya maka na ego mmiri ka anyị na-eri nwa mama ịghọta na-ekere gị ka n'iwe n'ego mmiri usili onye aka ahụ kpọrọ n'iwe n'ego mmiri osili na-ekere gị ka n'iwe n'ego mmiri ego mmiri chiroso na-ekere gị ọtọriti n'ime nwere toriti nwoke na mma nwoke na-eji na lolo n'izobere toriti mmanwụ ịnatawo toriti n'ime nwere ojide bụ na-eji oge n'ụwa mụ na gị egwu n'anya ojide bụ na-eji oge n'ụwa mụ na gị egwu n'anya ọtọriti n'ime nwere ijego ka n'iwe n'ego mmiri ijego abụla ezi ego ka n'iwe n'ego mmiri ego mmiri ite kudi ite money ite bend power obikobike n'ekele gị ichokwu ndị Igbo obikobike n'ekele gị ichokwu ndị Igbo okwu na Ogene FM ichokwu ndị Igbo niile na Ogene FM ka ị na-atụ mpete okwuru ọra nwanne ihe wega anyị na next level na-alụ chienne maka na ọkpụkpọ akụzi ya na wee ya bụ ihe ntọntọ udeze ji mọfọ na-ekere gị na lolo n'ibia udeze ji mọfọ na mma nwekere gị omeka na ya nwanne meka na ya mma nwekere gị n'ugwu na mmule ezi nwanne bụ onye bụ eri ude gị idede ezi nwanne bụ onye bụ eri omeka na ya nwanne na lolo n'ibia meka na ya na-ekere gị anyị n'iwe na-ego mmiri ka maka odiri ikpe oji akwa enwe ọgọ nwanne nke m nwa oye Collins odiri ikpe apụ na mgbere oke ego
ka ide kuzi nyakwa mogo ka ilibe ego mmiri nyakwa ka ide bio ego mmiri nyakwa ka ichọrọ ka ilibe fie odi akwa emogo ego mmiri n'ọbịa ka mmiri ego mmiri nwanne anyị na-enye ego mmiri na grupu a ezi nwanne m nke mba n'ịnya dịrị Rishi Kemba mango negere na lolo ni sobirio ojije bu negio macha ezo mogo Rishi Kemba na luria na riana I wanna kana zi ogwe ni na en ko Joseph ogwe mado ye police na lugodogo na mango gere na lolo ni na lugodogo na mango gere en na nyelugo ego milio nyaka anyị chọrọ n'ọbịa ka anyị na-elizi ogbu mmadụ onye polisi milio n'elu mmanụ n'ọbịa ka anyị na-eli anyị libe n'ego mmiri libe n'ego mmiri mmiri nkịtị n'oge na-egbu na alụnụ nnọcha alụzi iwe elugo ego mmiri ka anyị na-elizi laịf nnọcha igwe na uluka mụrụ na gbọ ego milion n'aka anyị chọrọ ka iwe dị ya anyị wada kelekwa onye akụ na elugo ngozi na elugo Morning Star nnapụ asa nnapụ guys anya nkwụ ụtụtụ nwaanyị ọma eze nwaanyị ada na-ege eze nwaanyị mmiri na-ege negwu nwanyị ada na mmanwụ ego ejiri balụ ka imela anyị negwu nwanyị adịrị izugbo nwanyị ka ibia akwụla arara ma agbagidegide agbadị mmadụ ije n'ime ma na-eti okwu ka anyị liwe na ego mmiri laịf maka na ego mmiri ka otu anyị a na-elizi ego mmiri onye aka anyị chọrọ onye ahụ aka anyị na-elizi Nnamdi Gweze n'ego eji onye nze anyị onye odogo n'ego eji kalibe ego mmiri Clement odogo na mmanwụ ego eji Clement Nwafọ onye ọma kalibe ego mmiri Clement Nwafọ Managing Director Met Power Affairs na Port Harcourt ego mmiri ka ị na-eli live Wana kene chukwu na onye lụm Joseph Ilochi eze nwa Next King na Nando eze nwa na-eke na lolo n'isobiri eze nwa na-eke n'udeki nede Next King odogwo na-eke na Abuja ka ị na-achụ aka iwe menebio macha Next King n'ili ya Next King I wanna get Alexander Amechi Gweze amụrụ onye na-ego nwanne ka anyị na-ego mmiri live amụrụ onye ịchọ instrument sound instrument chọrọ amụrụ onye na-ego odogwu na anụle mere nne ezi nwanne m oteke gị nwanne m azakwacha Chukwu Emeka o isobiyo ọyịmụ Sakwacha mango kere nego mmiri ka ị na-eri wee Chukwu Emeka nwata kwacha na gụrụ ego mmiri ka ị na-eri live anyị bụ anya kene Emmanuel Egbunife agwa na Nando ọ bụ ndị ego mmiri na wụ odogbo na-egere gị n'ọnya ma ịnwa mama Emmanuel odogbo ị na-ataba Emmanuel n'ime nwunye agwa Obu mmadụ na Boko Haram Nnazọba na-eke nwanne m iso bịa Kingsley Nnazọba Uchenna